Ndị be anyị ekene m aka mbụkwa Ugochukwu Ikeokwu Benjamin, onye nkụzi asụsụ na omenala Igbo. N'ajụjụ unu jụrụ, nke a bụ Infinity manual, ihe na-agba ya manual. Ndị lụrụ Infinity decoder dere manual etu esi eyuzu Infinity decoder. Nke a bụ ndị lụrụ moto Mercedes, ọfanwa nwe manual na ya ka ya agụ etu esi eyuzu moto. Nke a bụ manual guide ndị lụrụ HP printer etu esi eyuzu printer. Ndị HP nwe nke a. Nke a bụ manual nke eji eyuzu video machine. Ifo ya users manual nke eji eyuzu video machine. Nweta gawa o buru ibu ebe a, ma ndị rụrụ fonu, ma ndị rụrụ ụgbọelu, ma ndị rụrụ ụgbọ mmiri, onye rụcha ode manual na-etu a ka ị ga-esi yuzu ife a ya rụrụ. Ịkpọchie ntị, hapụ iyuzu ya etu aha ndị rụrụ ya si wee dee ya, ihe ịfụrụ iwere aka na-adịghị ya. Ịchọọ ịma ma eziokwu ka m na-ekwu, were fonu gị gbanye mmiri na bọket, tinye fonu gị n'ime mmiri, itinyesie ya, iwepụta ya, ịgbanyekwa ya ọnụ ka ị mara ma ọ ya aga. Ma ọ bụ wepụ batrị na fonu, ngwa pịa fonu ka anyị nene, maka na ndị rụrụ ya gwachaghị na ị ga-etinyerịrị ihe ndị a. Ị maara ihe a m ji n'aka? Baịbụl nsọ. Ihe a bụ Baịbụl, akwụkwọ nsọ. Baịbụl a bụ manual nke Chineke nyere ụmụ ya n'elu ụwa. Ọ Chukwu kere ụwa, ya nwa kere ụwa wee nye manual etu ị ga-esi wee bi n'elu ụwa. Ị nụrụ ihe m na-ekwu? Gị nwa ka m na-agwa gị na eme anya. Chukwu wetara manual etu ị ga-esi wee bi n'elu ụwa. Onye bụ ife a nji ya ka a na-akpọ Baịbụl ma ọ bụ akwụkwọ nsọ. Okwu Chineke dị na ya, uche Chineke ka edere na ya. Gị wee pụta na-ajụ na ndị ọcha mebiri ụwa, na ndị ọcha dere Baịbụl. Mana manual niile ndị a m gụọrọ gị ebe a, ị kwetaghị na ndị ọcha lụrụ aeroplane, na ha lụrụ ụgbọala, ha lụrụ fonu iji na akpa, klipa iji akpụ isi ndị ọcha, wọchị ịgba n'aka ndị ọcha. Ị nwere idea? O doro gị anya? Nke ahụ bụrụ nke dị mma iyi anabata. Ndị ọcha emebighị ụwa na nke ahụ. Mana agwa gị na Chukwu si gị na etu ị ga-esi wee bi ndụ n'elu ụwa, ga-esi mba na ndị ọcha dere ya, na ọ nọghọ na omenala gị, nọ ife alụsị bụ omenala gị. Ife eji agwa gị ya bụ mgbe oge ka fọrọ gị, mgbe ohere ka dịghara gị. Chukwu dere etu ị ga-esi wee bi n'ụwa nke ya. Onye nwe ụwa bụ Chineke. Ọ bụrụ na ị gaa n'akwụkwọ Jọn, ịfụ ya, ọ sị na mbụ tupu ekee ụwa, okwu ahụ dere. Okwu ahụ na Chukwu dere. Okwu ahụ bụkwa Chineke. Ya na Chukwu dere na mbụ, site na ya ka Chineke siri wee kee ihe dum, ya bụ ihe niile. Ewezụga ya, ọ dịghị ihe ọbụla ekere eke nke gaara ịdịnụ. N'ime ya ka ndụ dị. Ndụ ahụ bụkwa ihe nke ndị mmadụ. Ọ sịkwa na ihe ahụ na-enwu n'ọchịchịrị, ma ọchịchịrị apụghị imenyụ ya. Ị nụrụ ya? Ị nụrụ ihe ngụrụ? Ị na-ekwuto Jesu, mara na ọ ya kere gị.
ụfọdụ sị na Jesu abụghị Chukwu. Kedu ihe kpatara ya eji na-efe ya na ọnwa Chukwu ka ọ Jesu kere gị, maka Jesu ka eji wee kee gị. Ụwa anyị nọ na ya bụ Jesu nwe ya nwere gị, ma ị chọrọ ya ma ị chọghị ya. Onye go ntụziaka etu ya esi bi n'ụwa. Omenala ọ bụla ị na-eme megidere Jesu, wepụ aka na ya. Omenala ọ bụla ị na-eme megidere Jesu, wepụ aka na omenala ahụ. Isi na omenala nna nna gị na nna nna gị mere omenala na omenala nna nna gị. Jesu ma anya omenala ahụ. Wepụ aka na omenala ọ bụla megidere Jesu. Ọ bụrụ na Jesu akwadoghị omenala ahụ, wepụ aka na ya. Ma ọ bụrụ na ị ya ege ntị, maka oge na-abịa mgbe ihe hafụzi onye ya agwa gị ife a. Oge na-abịa ihe hafụzi onye ya agwa gị, wepụ aka na ihe ọjọọ, wepụ aka na ife alụsị, wepụ aka na ibe otu nzuzo. Oge na-abịa ya hafụzi onye ya agwa gị ya, gbaa ofu oge n'anya paa. Jesu bụ ya nwe ụwa, maka ya ka eji kee ụwa, na ya ka ụwa niile na-anaghachikwuru. Isi na Baịbụl na ndị ọcha dere ya na ndị ọcha mebichara ụwa, na ha mebiri ya n'Igbo, na ụka bịara abịa si mechie ụka ka ejefebe arụsị. Ọ ife ị na-ekwu. I chefuo na ọ maka na ndị Igbo nabatara ozi ọma. Ndị Igbo nabatara ozi ọma na ọ maka ya ka Chineke ji gọzie ndị Igbo karịa obodo niile dị n'Afrịka. Ichefugo. Awụ igu dịka gị wee gbado aka n'osisi na nwata rụzie ka ewu dimkpa bụ ịgbarapụ aka daa na ntọ. Ụka bịara abịa. Ife arụsị wee omenala Igbo. Ị ma na arụsị bịara abịa na omenala Igbo? Ị maara? Ọkụkọ ọcha nọ n'akpa afụ nkwọ, ị maara na arụsị bịara abịa na omenala Igbo, na ndị Igbo adịghị efe arụsị gboo gboo? Ị maara na mmanwụ bịara abịa na omenala Igbo, ma igwe ma nze na ọzọ ma onowu? Ị ma na ọ bịara abịa n'ala Igbo? Ị maara? Jee jụọ nna nna gị ka ọ kọrọ gị. Amacha m ihe ụwa. Amacha m ihe ụwa si na ụka bịara abịa na ife arụsị bụ omenala gị, na ọ bụrụ nke anyị nọ nke gị. Onye ndị ka a na-akpọ ndị Igbo? Ịma ebe ndị Igbo si, ịma ndị ha bụ. Ị ga-edefine nwu Igbo IGBO, ịma ihe ọ pụtara. Na ị ga-ama ndị Igbo tupu ị mara omenala ha. Na omenala ndị Igbo bụ efe Chukwu na usoro ekpemekpe. Ị mara 16 institutions mebere omenala Igbo with sub 7 dị ya nọ. Uberibebekwe ekwuchekwa m nke m. Ọ mara asụ sụọ n'ikwe, ọ ma ha asụ ya megịnị ya sụọ n'ala. Atụọrọ ọma ọ mara, mana atụọrọ ofere isi tinye n'ọfịa ka ọ dịba na agba ọzọ, na agba nke ọzọ anyị afụ.